7 million donation Akụzayọn nyere Okwuluọra ndị Igbo. Ịghọtago, o donate to charity. Jere ije ka ahụrụ anyụrụ n'ikuku ọgba ijijigharị. Ahụrụ anyụrụ n'ikuku ọgba ijijigharị. Ịmana na onye nwe n'ihu mind inye mmadụ bread, biscuit, 5 naira or 200 naira, not even 1000 naira. Wee nọkọta wee nụ na nwoke ibe ya eweje 7 million wee nye to charity. Ọ ya dada onye ahụ ka ọwa ọfụsịrị maka a na-akọ. Ịghọtago, ọ ya dada onye ahụ ka ya asị na o nwere, especially this particular guy Vinkin the Liberator ka ọgụnụ. Ebe ụlọ ọfụrụ eme donation ọ na-awụ audio. Onye ụlọ ọfụrụ goro moto ọ na-awụ audio. So such kind of a person ya ata amosu na of opportunity, because ọha like ịnụ good news. Any good news ọ na ọnụrụ na awụ fake. So such kind of a person, good news there ka ahụrụ anyụrụ n'ikuku ọgba ijijigharị, and ọ ya adịgido confused. Ịghọtago? Mana ọ na iwe onye na-enye ndị mmadụ ife, ọ na-eme ndị people ife, ọ na-enye nwa ego to charity, ọ na-anọkọta jee charity outreach like this. Ịnụ na-emere such kind of a thing, ọ ya dịghị ka ife, because ị na-enye the capacity ị na-enye na level ị nọ. Ị malụkwa na onye nọkwa na level dị etu a ya enye nikwa according to capacity ntu onye ahụ si wee nọrọ. Ịghọtago? Ọnọdụ ka ebe a m nọ, ọwụ na m wọtụ ife dịka 50,000 naira, mmanya aka na ya na-ewere ife dịka 2,000, 3,000 or 5,000 wee na-eme ọgọ. Nnọkọtazienụ na ọga nwee ka o si wee duwoje 5 million or 10 million or 20 million. Mma asị na ebe ọwụ na mụ nyenwulu na this level nọ na onye ahụ ya enyenwukwa. It is not a rocket science. Ịghọtago? Giving does not even guarantee nọ n'inwe ka kama nọ obi ka eji eme mmem. Obi ka eji eme mmem. Mmem si n'obi. Ịghọtago? So Akụzayọn Nwidume, thank you very much. Continue giving. They will not even understand why God is making ways for you. They will not understand why God of Zion, why the grace in Zion has decided to dwell in your bedroom. Yes, the gift of a man maketh a way for him. So nọrọ ebe a na-aka akụkọ, mee nọ na-achụ aja ụzọ fa na-akpụghe. Ị nọrọ na-akụkọ acha akụkọ. From January to December, you will continue to be a storyteller. Ị na-aka akụkọ, mee na-achụ aja ụzọ fa na-akpụpe. Ị nọrọ na-aka akụkọ. Akụ wepụta 7 million nye for ndị na-arịa ọrịa kidney. He has ended up in joining to save a soul. Ịghọtago? Ekpele n'isie a na-awụ ekpele. Ngụnwa nọrọ kama ihe atapụ key in that grace. Kpọọ Okwuluọra ndị Igbo gwa biko okwu inwe amama weta akaụntụ nọmba na 1 million na 500,000 na 50,000 n'ife mmemenwu kama ihe eme ihe. Maka asị na nne ewu na-ata agba nwa ya na-eneri ya anya. Ife dị mma ka a na-eṅomi kama ihe enelu ya anya. Do motivated. Kpọọ Okwuluọra ndị Igbo nye Okwuluọra something wee support ụmụazị enweghị onye inye aka, ụmụnne anyị ndị enweghị onye inye aka. Ihe eme ihe ịdọnọ na-achọ ndị nyere audio money na ndị enye ha audio money. Ịghọtago? Onyinye a dụka ahụrụ anyụrụ n'elu. Ịghọtago? Ọgbụ ijijigharị. Ọ dụka inu atụrụ ọgbụ ofekegharị. Inu ahụ atụrụ ọgbụ ofekegharị. Nọlụ wuru ofeke amụghọ mgbe ekere nke ụkwa. Ịghọtago? Nọlụ wuru ofeke amụghọ mgbe ekere nke ụkwa. So in this generation ka na afọ ebe ndị mmadụ na-akọtụ ife ọma mmadụ mere eme. The least you can say is thank you. Go na Akụzayọn ọwụ mate. Go na ya bụrụ mate. Ịghọtago? Go na ya bụrụ mate. Ngụnwa na-ekwu ife a Vinkin. Go na ya bụrụ mate. Go na ya bụrụ class. Go na ya bụrụ level. Anyị ma anyị elele mara nke alụrụ alụ. Ịghọtago? Anyị ma anyị elele mara nke alụrụ alụ. Ịghọtara? So share this video. Gwanụ Vinkin the Liberator na mụ gwara ya sie na onyinye ahụ Akụzayọn nyelu Okwuluọra ndị Igbo dụka ahụrụ anyụrụ na ikuku ọgbụ ijijigharị n'ọdụka ofeke amụghọ mgbe ekere nke ụkwa. Ịghọtago? N'ọdụka inu atụrụ ofeke ọgbụ ofekegharị. Ịghọtago? Si na nsị ya nọrọ na complainant every time na lament, every time na condemn, people are na progress. Ya ma mgbe achụrụ aja, ya ma mgbe ndị mmadụ ụzọ a na-akpụghe. Ị nọrọ na-ekwusi ụzọ ndị mmadụ na-akpụghe ọnụ nke ga na-akpụghe. Ụzọ ndị mmadụ na-akpụghe ọnụ nke ga na-akpụghe.
Kpọghe on. Happy Sunday, my lovely people.